wee na-ekwu na ọ ga-agaziri ndị Igbo ise na-asụ ụlọ ọfọ na-eke sụọ na oye sụọ na afọ sụọ na nkwọ na-asị ndị Igbo niile as long as you believe in Prophetic Yahweh share the telecast this Zion City Igbo Liberation Movement healing and solution ọbụregwa ebe apụrụ ụzọ onwe ahụma na-ekwu na-asị na all my sons and daughters all my partners nwoke ọbụla na-achị m nwoke ọbụla na-achị m ana m akagbuo nwoke na akagbuo nwaanyị akawa agha ndị ilo niile ọ bere m ga-ebu zọgbu onwe ndị na-achụ anyị si na ihe na-eme aka ha gara tụpụrakwa ele anyị na-ekwuru ọbere m ga-ebu zọgbu onwe ya. Those who want to kill you, those who say you not see the end of this year. This is first day of December. And you see the first day, 2025. Today is our 21 days fasting and prayer, the last day. We thank the Almighty God, Elohim. We don't worship water spirit. We don't worship marine kingdom. We don't worship idol. We don't worship Jesus. We don't worship Mary. We worship the creator of the universe, the Most High. His name is called Yahweh, Elohim, in the Igbo language. In the Yoruba language, it's called Oruwa. In the Hausa language, it's called Allah. In Igbo, it's called Chukwu. That is God I serve. Don't serve another God. I don't worship Amado. I don't worship Shango. I don't worship Oroku. I don't worship marine water. I am the one that demons bow and the demons destroy. What's in the Igbo? Ọ ga-adịrị ndị Igbo mma. Ọ ga-adịrị unu mma. Na-ekwu na pasị Nnamdi ka anyị ga-enweta ya do free. Na-ekwu na a ga-enwe protection of God for ndị Biafra. Na-ekwu na ọ ga-adịrị ndị Igbo niile mma, ndị nọ na Lagos, ndị nọ na Biafra, ndị nọ na diaspora, ndị nọ na America. Na ọ ga-adịrị unu mma. Wee na-agbakọ ndị ichie. Anyị hụrụ bịa unu bata ọjị. Na-agbakọ ozugbo ndị Igbo niile. Na-akpọkọ nwoke na-akpọkọ nwaanyị sekụrụbata ọjị onye ji ọjị a bụ Arize Chukwu Dibia ọjị a na-awara ndị Igbo niile na-ekpebere Mazi Nnamdi ga-apụta na-ekpebere a ga-enwe peace n'Igbo land. A gwara m na m fụrụ ebe Nigeria gọọmenti na-eme meeting with ndị Biafra a ga-eji setụrụ ya na-ekpebere na ọgbaghara ga-adịrị Igbo land. Na-ekpebere na agha na-afụ na-abịanụ war cannot be happening in Igbo land. Aka ntị na ọ na mmiri a na-akagbu mmiri abara Anambra by the whole world. Wee na-ekwu okwu angel ndị so na-arụ ọrụ 1.16 million angel agaba agha a ga-agbarụ ndị Igbo ọgụ na Eke, gbarụ ndị Igbo ọgụ na Oye, gbarụ ndị Igbo ọgụ na Nkwọ, gbarụ ndị Igbo ọgụ na Afọ. Amewa na-emewe anyị na Naịjirịa. Anyị si na oge erugo mgbe anyị ga-enwere onwe anyị. Since onye Igbo agaghị achị Naịjirịa, ndị Igbo bụ ndị bụ slavery. Anyị agaghị ekwe na nke ikpeazụ a. Were asa na ebe a na-ekwubi okwu na-asị na ọnwa Prophetic Yahweh Chukwu Dibia aka ji ọfọ. Ọfọ is authority and power. Ana m ewere ọfọ a na-asị na ndị Igbo ga-enwe mmeri, Siri ga-enwe mmeri. Ọbịrịkwu ga-ebu zọgbu onwe ya, ọkwụrụ eche na ukwu ga-etie. Onye si na ịzụcha na ị gaghị enweta, onye si n'obodo ị ga na ị gaghị eme eke, a na ebe a na-emebi ikpe ọ dị etu a. Na-asụ ụlọ ọfọ na Eke, sụọ na Oye, sụọ na Afọ, sụọ na Nkwọ. Na-asị ndị Igbo niile as long as you believe in Prophetic Yahweh share the telecast. Make sure you join the partner. This is Zion City Igbo Liberation Movement healing and solution. Wee na-ekwu na ọ ga-agaziri ndị Igbo ise tụọnụ m aka ji ọfọ Chukwu 1 of Igbo land. Ana m ekwubi okwu na Eke, na-ekwubi okwu na Oye, na-ekwubi okwu na Afọ, na-ekwubi okwu na Nkwọ. Nwere sị ndị Igbo nọ na diasporas ọ ga-adịrị unu mma. Aka ji ọfọ Chukwu 1 of Igbo land. Onye Chineke zipụtara ka ọ zọpụta ọtọ ndị Igbo n'akwụ. Ihe dị bee today bụ ka nkọwara ụwa na mmiri bụ nkuku, na mmiri bụ ife ọma, na mmiri a na-enwe iro,
But I am a family, not because family is connected. In the beginning, God created this world. Yes, we go one. Many BC, Indo. And in Igbo language, Georgia, you're negotiable Indo. That's not a do man, a kid, do man, for do man, what do man all year. He said, when I say, Georgia Bundo, I don't know, I'm going to I'm a prophet, whatever. About a million or so. In our side, what a million. What a baby. Let's go million, let's go around. Let's go me the war HIV. Jimmy the war cancer. Jimmy the war ya the teacher. Jimmy make men and women a billionaire. So if you want to be rich, anytime you try Jim is a choice out, 1 million baby, not baby, and million. Shall be with you. Million of focus, you what a million I say in our cover. That's why we always use salt and water to pray. I'm a prophet and not a pastor. You must not like me. Even Jesus Christ was hurt because of his power. So call me whatever to me you want to call me, I don't care. As long as you're not my God, I don't put food in my table. Because a man with money, God will say, money answer all things. And he that have God is majority. So your criticism, your hate and your talk means nothing. Because I have God that's mightier than God. Chukwu. One area. Ni like ni ne. Omu ke bu. Nde ji na mmụọ, ana m eru usu na mmụọ. Nwoke ọbụla nwaanyị ọbụla jiri m. As long as you believe in the Yahweh, believe in this movement, you are my partner. Onye ọbụla na-achọ igbu unu, ọ ga-eji ana wele gị nsogbu. I am the human spirit, no water. I can't offer Chukwu one. You know, Chemos, you're welcome to Zion City, good such next. Maybe I cannot tell Nnamdi. I am the spiritual warrior, David, Elijah, and Moses of our time. Your enemies will die like fruit. You are free, mighty name of Yeshua. He said, I pray for you. Oji and Abamiri. You get what they form. Today, the first day of the month. I suppose to go. Today, new month of December, first day. Today, Sunday, through the first day. Happy new month, happy Sunday, and happy Christmas. I love you all. Shalom.